Omenala siri ezigbo ike. Ana m akpọkụ ụmụ aja n'Igbo, ụmụ Afrịka anyị chigata n'ọdịnala bụ ụzọ ndụ. Mgbe ọbụla ọ dị ka asị ihe siri gị ike, chigata kpọmkpọ ochie nke ala nna gị. Ihe na-esi na nke onye akarịa kpọmkpọ ochie nke ala nna gị ka ọ sara ya etu o si wee dịrị gị. Na ihe na-esi na nke onye akarịa ndị Igbo na-ekwu n'okwu wee na-asị, kedu ka o si dị gị gịnị na-akpọ nna gị na ị na-akpọ nna gị ga-anụrịrị ọnụ okwu gị ọnụ ahịhịa gị ndị nna nna gị ha. Ka anyị dọbiri dị ebe a uruchi ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịago n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu agba, nke ọ bụ mụnwa bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite na-anọ n'isi ya. N'ụbọchị taa bụ afọ, a sị na ihe ọma ga-emere anyị. A sị m na kakaka ya amaghị na jijiji ya amaghị. A sị m na anyị ga-eje n'obodo na anyị ga-ana n'obodo. A sị m ihe anyị ga-eri bịa, ihe eri ya bịakwana. Ọkwụrụ ụzọ ọkwụ n'ilo wee na-eche anyị, anyị si n'okwu ya eji ya. Anyị si ifeọma na-eme na be ndị ọzọ ya mee na be anyị. A sịrị m onye si na anyị anwụ, onye si anyị nwụ onye anwụọ ka anyị ji akwụ ya. A sị m onye si na anyị ga-adị mma, a sị m onye a ga-adị mma. Mana onye si na ya ama adị mma, onye a ama adịnata mma, mana anyị ga-adị mma. Maka na nwa eze adị efu na mba, ejiri ọnwa adịba eme mgbọrọgwụ. A sị m na anyị ga na-ejere obodo, anyị ga na-anara obodo. A sị m n'ụbọchị ihe na-aga okporo ụzọ na ụkwụ anyị apụ anyị ama, na okwu pụgoro anyị ama na anyị ga-ejecha na maka na ọkọ na-akpacha na aja ọfịa ma na-aba onye nwe ya. A sị m na ife anyị amara anyị ama anyị na nkịtị nkịtị ka onye ọ na-eme. A sịrị m na ilo na-asị na-egwu ana ọfọ na ogu nwere mkposi. A sị m na onye gbara awa ụkwụ wuo lift ka o nyere ya.
Asị m onye si ihe anyị wee dịrị anyị dịgbuo onye a na ndụ, onye si ihe anyị wee nọrọ anyị nọgbuo onye a na ndụ. Asị m nọkwara onye ndịrị na-eri azụ ugbo ise. Aka m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na tempụl. Oraifite dị na Anambra steeti. Anyị na-agba afa miri emi, lụkwazi ọlụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, rụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. Ekenego m ndị enyi anyị niile, ndị na-esonyere anyị n'oge awa nke eziokwu n'oge uruchi a. Share the link. The thing you can do for the only benefit and thing, the greatest thing you can do for anybody, your friend, relative, whatever, is to share the link. Let the person know about what can change his life. I was so happy this evening because before we do this live video, I said to remove all the gadgets. I suppose maybe did not air before 8 on the dot. Mana, and me one and Macadon was one of my follower. I don't Lagos. When I want to share testimony, same now you're there for Anya, who's a hater. And just matter of months, I will everybody all. So now, those 3 things in your I be gonna miss. I want them boy they share testimonies. He can see the message. What's the honor oil? So they hear you. What's the hater? Na kembo na oil that onye yaka as in life partner. Di Ghana. What's there? You're on Kebwa, Kenya, fruit of the womb. What's in a kid on a good job, a better job. Nata, the young one. Who's a hitter? We have within the space of months this year. Who's a hitter, Bishop? So I'm so happy for her. Because I remember, I think, ending of last year, month last year, we're going on our quarter. On our quarter. On our day, I can see about people that. But today, I didn't show na Monday would you about outside the country. So, glory be to the gods. On the Afrania Media. Bronika, one can never. Here in a mail to present your case before the entities of powers and plead on your behalf. That's all. The doings is for the gods. Yes, the doings is for the gods. They are the one that is doing everything. So glory be to them. No God in Anna. Here you work at time. Akawa basalo ihe niile kwesịrị ịma gbasara ọdịnala Igbo bụ let the bandage, the spiritual bandage, let them fall so that they are left from the right. That's all. That is why I normally take my time to bring these messages every day. It's a huge sacrifice. I can decide to be in my house enjoy the comfort of my home. But for the fact that now the greatest thing that can happen to any man is ignorant. So I take it upon myself that I will keep talking till something happens. Till a lot of human souls will awaken. That is why I'm talking. That is my admonition. That is why I keep talking. Because of Hosea forces. My people are suffering because of ignorance and lack of vision. Lack of knowledge.
So I'm an Otunde man are falling victim of a lot of things because of ignorance and lack of knowledge. That's why I took it upon myself to be educating you, to open your eyes, to know the don'ts and don'ts. Eziokwu na ụkpara okpoko gburu bụ ntị chiri ya. A ga-enwerịrị ndị ga-abụ ekwube ma ntị anọ ebere isi ya na ntị ese. That is my admonition this night. And that's why I always say that I'm addressing earnest seekers only. People that are very honest. Honestly, they are seeking for the truth. That they are the only ones I'm addressing. I'm not addressing those people that are so stubborn, those people that have already made up their mind that they will never. And there are some people that are out of the ignorant, they are ignorant and stubborn at the same time. They refuse to learn. I'm not addressing those ones. I'm addressing only earnest seekers. Those ones that are really longing for something good, the truth. Those are the people I'm addressing to. Today's topic is one of the 4 cardinal elements. The Marines, the Orie, and what Orie stand for. Now, I told you that there were 4 cardinal points. Yes, 4 cardinal elements. There were other elements, but these are 4 cardinal. The words were east, west, north, and south. These 4 cardinal elements, a few days ago, we discussed about the fire element, each female, male, which is male. Fire elements. We told you that the sun, the moon, the stars, they're all fire elements. However, Tata, I call again about the water element, Orie. It's the name well, fire, water, air, and land elements. Those are cardinal ones. Well, what the name well, the beings that are in charge of those elements. And when they do more pronounced, like the water elements. There were some beings. So it's gradually you'll be able to understand those beings, these entities of powers. Like the mermaids, like water sprites. They are the elements, etc. And with other living beings in the water. Now, and that is our topic today. Before I will go into detail, August on the 19th, Kaiga Chikotia. Mekwazia Saraka, the Madi Liquazia were Abiko Serema Kawaga 10. Cause it was Rema Bobo Abon is saying with Anka Kaja. You want the kiss with Anke, Nabianiru. Okay, video 1 and 6th of September. Kankana can you don't go in the book where a cow and the book throughout the year. What was an oversight them about fire now? Who when a counseling is free. I wanted I for counseling, they have to book with me.
to be sure, because I would not like to attend book people that will be beyond my capacity to attend for the day, because I would like to give everybody a good listening ear and they for counseling. So you have to call me and book appointment with me. Then ka anyị banyezie n'isiokwu anyị ji wee bịa. Isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taata bụ water element. It's not in doubt that water is life. Mmiri bụ ndụ. Minus the power, the sun that energized the entire creation. Because without energizing the entire creation, nothing will come to life. Because the temperature will be so cold that man will find it difficult to live in. Even our plants, our crops will not do well. So the sun is very important. Imagine a world without sun. Everything will be on hot. Nothing germinates, no food. Human being will just die of hunger. The world will never be a better place without sun. Everywhere will be dark. Because the sun, they are the ones that is that illuminate the earth. It's either the sun, the moon, and the stars. So the world can never exist without sun. Then we're better at the second cardinal point, both water. So water, very important, because every living thing must have one or two with water. Now, the God Almighty, the creator of the whole universe, after the entire creation, the way was where Kesia mother. The words Kesia mother. Now on Genesis 1:27, Nyam mother, the mandate to be Lord of the entire creation. Nyam mother, the mandate to procreate, to dominate, to rule on earth. Etu ahụ ka Chukwu Okike si wee nyekwa mandate to all the elements. Double how for the creation. However, why obeying the natural laws, obeying the mandate given to them by Chukwu Okike, they normally come across man in the course of as doing their job. So that is the work of the elements. They work in close relationship with nature, forces of nature. Do you know why I do like to maintain my personal relation PR with elements? You know why? Those elemental beings and mystics, you know why? They are genuine and real. Their yes is yes, their no is no. Believe in me, if you can build a personal relation, if you can build friendship, and there is harmony between you and the forces of nature, the elements,
The animistics, believe in me, you are making massive progress in their spiritual climbing. So do everything humanly possible to build mutual understanding, to build harmony. Let there be harmony between you and elements. That is the greatest thing that can happen to you. That is the first part. Believe in me, no one that have ever come in contact or across the elements that did not receive blessing that follows it. That is why I keep hammering on building personal relation with elements. In water, we have many of the living beings in the water. We have animistics living in the water. We have elements and entities of powers in the water. We're saying maka the marmots and the water sprite. Those ones, same was other elemental beings, non mmiri ndị nwere ike iji anya gị physical eyes gị wee fụ. Agwa ngị na-etu a esi wee nwe world order na-etu a ka ọ dị na mmiri. Enwere ndị eze nwoke nwee ndị eze nwanyị. I would like to use the language you understand. I don't want to go into much spiritual names that might get you confused. Yes. Enwere ndị eze nwoke nwee ndị eze nwanyị. Where the called ones. When the Obanje mmiri. When the other mmiri, and so on and so forth. But what other animistics that all make up the, let me use local palace language in my kingdom. Yes, believe in me, water spirits are so lovely. They have good heart. When I answered my call, they told me that they had a hand in my calling. They called me and told me, no worry, homa di chiche hage merem. Na ha ga-emere m ihe ọma niile dị iche iche, ihe ọbụla ị yọrọ na ha ga-eme. Na ha ga-ebuli m elu, na ha ga-eme m odogwu, na ha ga-eme m njamatụ. Etu a ka ndị ọzọ sikwa wee kwu, mana ka m focus go na ndị mmiri. And indeed, they did it. The most important thing is build personal relation with them. Mana ha na-asọkwa mpịtọ. The only thing ga-ebutere gị na ha nsogbu bụ ịnọ na mpịtọ. Otu ndị mmiri na-adịkwa so heavy. Mgbe one of my friend dibia na-agba afa, mgbe m ka bidoro ọrụ, gbawa afa wee sị m na ndị mmiri so love me. In fact, na ha bịara ụdị ya before. Since ya bidoro ọrụ dibia, na ya gbabara afọ gbata onye ndị mmiri love the way they love me. And onye ọbụla love in this manner must be great. Ha sị m bịa na o nwere nnukwu ihe ama ha ga-emere m, ha ga-ebunye m. Kebe eziokwu na ha na-eme. Because before on the dibia, I've moved to Bruno. For years, till I decided to finally to answer my call. That's how you put it. At one count, they exist. But one thing you don't know is if you are into mpito, hana some mpito, which on the mmiri na is so difficult, you wipe away. If they back you, believe in me, you suffer.
But if they stand with you, believe in me, blessing ha nwe, obiọma ha nwe, ego ha nwe. These people, ndị mmiri, ndị obiọma. But if they are in love with you, ọ na-ewute m mgbe m ma afụ na ndị mmadụ na-agwara ha afa na ha bụ ndị mmiri. Ha na-ajụ gị kiri ihe a ga-eme ka ha setụrụ ha, ka ha let them go their way. Wee uche ọ dịkwa ya, onye ọbụla bụ onye akpọrọ ọrụ siri ụlọ ọka oje separate ya na ndị mmiri gị gbaba ka ụkwụ gị ha, that person is evil. It could be the person is doing it out of sheer wickedness ka ọ gbachuo gị na ndụ a, ọ na onye ahụ so na ndị ọkụrụ ọgwọ, ndị amara ihe a na-eme, ma ọ chọrọ take or do advantage of your ignorance. Ndị mmiri bụ ndị otu gị, ọ bụrụ na iwu onye mmiri nwebe aṅụrị goribe. Ha nwere ebu nwe mfu, ha nwere ego, ndị na-azụ mmadụ n'oge mkpa, ndị na-enye mmadụ aka mgbe mmadụ nọ na mkpa, ndị na-enye mmemme mmadụ odogwu, nyere mmadụ aka mgbe ọ dị ka asị na onyinye agwụna. Inye aka ụmụ ọdịnala, ndị na-ekwuru onye na-enwere onye na-ekwuru ya. Kwe mmoda eji m egwu rụba ọrụ na temple, mmejego na ha kọna etuo ya afọ ụtụtụ. Kwe mmoda the primordial queen, ya na ndị mmiri ọ na-ama aka, mana ndị mmiri na-asọnụ nsọnụ, eyi ejiri mpịtọ na ọrụ akwụ na-ejekwu ndị mmiri. Ọtụtụ ndị mmadụ ji aka ha metara onwe ha ihe ọrụ akwụ n'ụjụ n'ebe ndị mmiri nọ, ha nwere nsọ. Mana ndị mmiri na-asọkwa ọgwụ, maka mmiri na-emerụ ọgwụ. Mata etu ọgwụ ọsọ ya bụ iburu ha na-eje na mmiri je zụrụ ya, that is end. Ịghọtara ya? Nwa mmiri na-amụọ mmiri ọ na-agwọ ọgwụ? Nwa mmiri anaghị agwọ n'ọgwụ. Ọnwụ na-agbara ya gbagidere ya afa n'iwu onye mmiri, kedu ihe na-agwọrọ ọgwụ? Kere ọgwụ karịrị mmiri. Mana ị na-eme ihe ndị a because of ignorance, you don't understand what you have. Water elements. Ndị nwere ebu nwe mfu. A woman with the crown of 12 stars, the queen mother, primordial queen. Ị maa ka esi ayọ, ị chọrọkwana ịma ka esi ayọ, ka ị mata how to make them your friend. Sepụ aka n'ọgwụ, ụdị ọgwụ ọbụla. Ị nwere ike jee amụ onye adịrọ very honest enough, o use okọdị. O nwere ike ọ sịrị na ya na-agwọrọ gị ọgwụ ofu afa ka ọ kpọrọ gị ya. Enwere ike, the word is so cunning, o nwere ike ịkpọrọ afa sọrọ ya nụ, mana ọgwụ ka ọ chọrọ ịgwọrọ gị. Ị bụrụ nwa mmiri, wepụ aka n'ọgwụ, ọgwụ ama enyere gị aka. Mma agwa gị ihe ị ga-eme, ma ọnwụ na ị ga-emegbu. Mgbe Jizọs ndị ụka ọbịa ejidere maka ịkwụ tas na ọ na-akwụ tas, kedu ihe o mere? Maka na he knew that water people are the richest. Yes, ọ ha nwere entertainment, ha nwere nwe obi aṅụrị. Ihe ọbụla nwe obi aṅụrị ka a na-enwe aṅụrị, ọ ha nwe. Imeta ha ọfụma, ha bunye gị elu, mmadụ apụghị ịkpada gị. Ndị mmiri
na-etu ha afa na-asọrọ ha nsọ ha asọ mpịtọ. Yes, nwa na-ene m anya iji aka ha agba onwe otu ndị mmiri si na mmadụ gbara gị iso na ndị na-eje na mmiri je na-eme mpịtọ. Mụ na ndị mmiri na-asọ mpịtọ, ha na-asọ mpịtọ inye na mmiri na-eme clean. Mgbe buru gboo, mgbe n'ụwa n'ọsa a na-ewepụta mgbosi eji agwọcha mmiri. They like cleanness. Ụfọdụ n'ime ụlọ eje na mmiri je na-egbu ọbara, na-egbusi ọbara, na-eme ọtọ n'ọdị iche iche. Ite a na-egbusa ọbara bụ ite arụsị, n'otu ndị mmiri. Ndị mmiri na-arụrụ onwe ha ọrụ nọ ndị own. Ndị mmiri ya bụrụ arụsị. Ndị mmiri nọrọ onwe ha n'ụdị nke arụsị, nọrọ onwe n'ụdị nke maka na ekere ọrụ eke. In the spiritual realm, ekere ọrụ eke. Ndị mmiri iwere ile ọma jụta ha ihe. Mgbe e jidere Jizọs anaghị akwụ ụtasị, ọ dịrị ha sị ya jee na mmiri ji akụta azụ. Ọ nọkọta azụ, mepee ya ọnụ, iwere ego dị na ya wee jee tụọ ụtụ. Ha mere ta ha kụtara azụ. Mana because of na enwere so many confusion in social media, ọtụtụ ndị na-akụzi so many things are not really ordinary people. Rather, ụfọdụ ndị belong to so many fraternities. Some of them are akụzi so many things. N'ọdịnala Igbo, nwere stand. Yes, nwere stand in some certain issues. Where on some certain issues, ọtụtụ ndị mmadụ twistiri so many things abroad. Na ọ nwere ụfọdụ ihe twisiri abroad. Ọ bụrụ na ka mba ikuzi taa, ụbọchị nta ka anyị chọrọ were ji. Mana ihe na-achịkọwara gị bụ ndị mmiri ha na-asọ ọgwụ. Ndị mmiri na-asọ mpịtọ. Eche eze akpa zaa akpa, eche eze akụrụ zaa akụrụ. Ndị mmiri na-asọ mpịtọ abụ na mpịtọ. Eche na-ewu nwa mmiri wepụ aka n'ịbụ onye lesbian, ndị mmiri na-asụ ya. N'iwe homo, ndị mmiri na-asụ ya. N'iwe onye na-esi na nkwụ fere n'ụkwa, si n'ụkwa fere n'ube, ndị mmiri na-asụ ya. If you must have relationship, let it be one person. Let them know it's only this person. Stop jumping. Ọ na-emebiri gị ihe. I can only tell you the truth. And don't allow anybody, no matter the name the person is going with, to mess you up. In the name of inyere gị aka wee rụọ ọrụ mmiri. Na ọrụcha ọrụ mmiri, o dinaa gị, ma o merụghị nke ma o merụghị nke ọzọ. Na-agba pick race. What the person is trying to do, ọkụ chuo gị. If you have anything in common with the person, two of you are compatible and really want to be close friends, so be it. But let it not be from one person, from Matthew to John, from John to Ifeanyi, then or from Jen to Elizabeth, from Elizabeth to Juliet. It doesn't work that way. Sometimes all go aka agbo nwa otu maka ha asọmpịtọ. O nwere ike ibutere otu ndị mmiri. Weche nwe na nwere ka agba otu ndị mmiri nwere ike na-asị ogini na-eme. Let me tell you what I did during my time when because any chalk and now young mama to go. Kisi na ihe mere m nwa wee mụta ihe. Finally, when I accepted my call, the first thing I did was
after I align myself with my chi, my indigenous ancestors. What you offer me be align with Anna. Then the last alignment I did was aligning with my Agu, aligning with my Ndimbe. That is what I did. And before I start this, I went to my river. Million so na mmiri nji alụ ọrụ n'Ugochi na temple. Wo mmiri so chim. Ngwe jebe na ya. Ọ na mmiri ka na were ọrụ bọọlụ mmiri. So, ọ na ya wo mmiri ga were ọrụ bọọlụ mmiri. I'm sorry for that network problem. Now, ihe mmelo bụ ndị mmiri wee gwa m ka nkọwara ụfọdụ ihe ọchụ na-eme ndị mmadụ n'ọrụ mmiri ha. Kpatara ụfọdụ ndị mmadụ adịghị align very well. Mgbe m na-achọ ịrụ ọrụ mmiri m, onye lụrụ m ọrụ mmiri mma then m wee jiri aka m wee sị na m chọrọ igoji aka m gota ihe m meji wee rụọ ọrụ mmiri ka ndị shọ na ihe niile ezuru oke. Maka na ụfọdụ n'ime ha na-abụ emechaa ha aghọ ngote ihe mmejiri ọrụ mmiri ya bụ onye eji m aka njegota quality abada 6 years mara ezigbota mma ate nke ọka krista ka m gotara mgbe amụ n'ọha mmiri ihe o mere ụwa ya o jee n'ọnụ dasị dọwara nwa obere just one legelege ihe edetu a dọwara etu a tee na baf ọ ya ji onye dụrụ m ọrụ mmiri oruzie dị hole akwa kobe na biya n'ụlọ ọrịa na emecha ka ọ mara maka na ọfụ quality akwa. Then the other one, my ring ekwesịrị ịtụ ihe ndị mmiri o chefuo ya n'ụlọ. Maka na akwapụtara m ihe eji m aka m baa ahịa goo ihe niile gochaa ya bute ya. Egoro m ihe ọbụla tutu ọsịta m ego ihe ọbụla tutu. Ngoo ihe ọbụla tutu. O ruo oke ya ịbụa. Go back to. Oke ya ịbụa. Ọsịkwa gịnị na ọ sị m ihe na m ego ihe ọbụla tutu. Gosia ya o separate ya nke m separate ya tinye na 2 bath were ofu si na nkara ya adawa ndị mmiri ya obutezi ofu ọ dị process were ofu dị ring anyị lụọ ọrụ m elụcha rụzie mgbara ngorota je na ring na ọ hapụrụ ya n'ụlọ rụọ ọrụ m elụcha ndị mmiri m n'abalị ndị mmiri bịakwute m sị m na ọrụ mmiri nwaanyị lụrụ m n'ọkafọ n'ihe m ga-eme ewu ruo m jiri aka m ji egota another 6 years akwa na nwaanyị emego nke mana ka ọrụ m wee galuo m ji egota another 6 years akwa m wetara ring anwa echefu na ya dị fụring tinye ma egoruzie ihe ọnụ na-eri na ego ayọrọ na ụmụ obere ihe ga-esisi asịfụ na njere ibe ile ọma were m ring tinye ya were akwa jizie aka m n'onwe m no mego m introduce to water. Jiri aka m jide nwa kwado m n'ojiri aka nje mechaa ya ha nabata ya n'oge abalị mega m sị m na ọrụ mmiri agago. Now m wee kwado one day provide ya personal akwa m ji eje mmiri chọọ na ije mmiri nyawa akwa aka m na-eji wee egwu mmiri wee saa ahụ o were apa nna ada amawa white wee jewe na mmiri ruo na mmiri goro ihe ọnụ na-eri just about I think about 1,000 naira then. Ihe dị na ya bụ nzu ego ayọrọ 4 pieces ihe ụtọ ihe ọnụ na-eri and chidi ọfọ were je na mmiri na m abịa n'ụbọchị taa na m bịara maka n'ihi na m zara oku ha kpọrọ m ịbịa jere Chukwu na mmadụ ozi na m ji obi niile na obi tiwara etiwa na obi gwepịa wee bịa maka isi oku a mana ha cheta nkwa ha kwere m na ha kwere m nkwa na ha ga-ebuli m elu mee m odogwu mee m eji amat nwa nkwa ha kwere m mmechaa dọrị ha ya bụ ihe anyị wee bịa
after ka ntụchara papa tụọrọ ha ntụ tụọrọ ha ebe nwere ncha los joy nji wee saba ahụ sachaa ahụ. That was on Nkwọ day. Ọkụ nkwọ ka mbụ ngosi na mmeje ụbọchị ndị ụbọchị ọmụmụ m njecha ya na Nkwọ ahụ sachaa ahụ nwesị ha na Nkwọ na-abịanụ na mma abịakwa olugwa Nkwọ na-abịanụ ngorokwa nzu edo oge ayọrọ ịnọ efele mbara ihe ọnụ na-eri ya nso na nso jeekwa n'osi araba abịakwara abọsị nke ịbụọ na agba mụ na ha kara kwanyekwara ha ibu sakwa ahụ rụtakwara ha nkwa ha kwere m sikwa ha na Nkwọ nke ịtọ na mma abịakwa olugbo ụbọchị Nkwọ nke ịtọ jeekwa gorokwa ụmụ ihe ndị na nzu edo na so na so forth lukwanyekwa ha rụtakwara ha nkwa ha kwere m si anụ nukwuru ụlọ ya eburu m elu na m ejirigo obi m niile wee chighata n'ọrụ a na nkwadosiri ike dị afọ ha mezuo nkwa ha kwere m werekwa ncha joy sakwa ahụ kwubikwa okwu sacha ahụ na-agwa si ha na ụbọchị nke ọdọ ya akwụkwọ Nkwọ ya nke ga-emie 4 consecutive Nkwọ na m na-abịakwa na-akwa orukwa na Nkwọ nke kwa merie Nkwọ dị 4 consecutive Nkwọ njekwa gorokwa ihe ọnụ na-eri jekwasị ha dịkwa dị na m abịakwa na ọkwọ Nkwọ ha kwere m na m zara okwu azasie ya ike mana mbụ n'elu a na I will never let them go until they bless me. So mmezuo ya nke bụ eziokwu na mmezuru ya consi favor consi mbuli elu kere onye gwara gị na dibịa na-alụrụ sagoro gị ọrụ mmiri alụrụ gị abụrụ once in life. Achọrọ m ka m kọwara the power of the water element. Ha bụrụ ndị na-ekwe nkwa n'azụ nwee mara ga-atụ ọmụ na na-eji rụọ ọrụ mmiri na-enwe nwata nwaanyị na ọrụ mmiri na ọdụ ka nwaanyị eji ekwuo ngọ nwaanyị nụrụ di ọ ihe ọnọdụ ka ịgba nkwụ nwaanyị ọ ihe ọpụta nwee jụọ nwaanyị a ma ọ bụ na-eji gba nkwụ nwaanyị rivers ọ bụrụ na ịbụ nwaanyị na-anụ nwere example na-anụ ụlọ Oraifite n'iwu ụlọ Oraifite na-anụ na neighboring town na ebe ọzọ ọ bụrụ na anụsịa gị ị na-abịa di gị for years ichefusie ezinụlọ be nna gị si na onwere ihe abụ after all na ha eke nagidi after all na-esetụrụ gofa therefore they should go to hell. Believe in me, mgbe gị na di gị ga-ebido nwee problem you have already sold your family out. Ị nwere onye ya agbachiri gị, nwere onye ga-anụrụ gị ọkụ, nwere onye ga-ekwuru gị ọrụ ego. Mana ọ bụrụ na ịbụ onye Oraifite ịnụ ụdị na ọzọ ịnọ nọ igoro bred goro ihe ọnụ na-eri bịakwa sị mma na mpa abịakwa maka mmara ka unu mere ka unu mere ha sị gị na ha dị mma iwe ha wee jụọ nwa m ka ịgwa ka gị nwa mere gị na di gị ọ na-ebi gị ọfụma iwe sị anya na unu na-ebi ọfụma mana one or two maybe na ị na-achọ nwa ma ọ na ị na-achọ nka ịfasị oke enyere gị aka tụnye gị alụ gwa gị ihe ị ga-eme etu a ka ọ dị gị na ndị mmiri wu ya partner ya gị na ha nwere link. So you don't joke with them. You need them. You need them. The water sprite. Magi ihe ndị mmiri mere. Enwere world record ebe azụ a na-akpọ dolphin save goro lives. Ndị mmiri riri na big sea and ocean. Dolphin were ahụ ya kpagido ha kpapụta ha n'elu ala to save place. There were a lot of water and mystics. Ịma mgbe anwa ị na-abịa njere ebe a example mgbe a na-abụ njebe ewere m ihe ọrụ na-eri ma granọt ma pọpọ and rest of them ihe ọrụ na-eri wee jebe na mmiri. Ihe niile bi na mmiri, all the elements ihe niile bi na mmiri ka ha soro rie soro rụọ.
and ha soro rie he sokwa plead there on my behalf. Na say ihe Ogbuefi EZE-ANA Ugochi tubelu ji wee bịa na ọ dị ya mkpa biko Chukwu okike na all the water elements na mmụọ niile na-ejere Chukwu na mmadụ ozi biko dị ihe EZE-ANA ji maka ya wee bịa chụọ aja ya biko ya gaziere ya ịghọtara ya ha sị biko ya gaziere EZE-ANA. So do you know the importance of sacrifice ime ịchụ na mmiri? O nwere mgbe m na-achọ ihe ọma, o nwere huge amount of money m na-achọ and nwee ihe ọma m chọrọ ka emere m, ọ dị very ihe ọma dị very unique. I will reveal that ihe ọma in very soon because something is cooking. That third thing m gwara gị na onye abụ dị nke ịtọ Chineke ya kwere m nkwa na ọ ga-emere m n'ime arụ anụnwa ya bụ ga-eberego na mgbawu. Yes, very soon, very soonest I will reveal it. Mmekwu ya tata ka ọ ghara ịbụ na nna ata mmọnwụ. Do you know what I did? I jee na mmiri gbawa afa o esi m jee chụọrọ ndị ụmụada mmiri m jee chụọrọ ha aja. Well, one or two. Well, one or two, yeah. A special thing. That is the first time I'm going to go to Aja na mmiri. Although they're expensive, but all special Aja. I don't know what you're in the mmiri. I didn't tell you. What you Aja? Believe in me. Oh yeah. Hey, here the guys in Ome Rumaka. We Rumaka. Na nke ikpeazụ a obi wa na-akpọ mpọlị na so ihe na-achịkọwala gị bụ na ya mgbe ahụ ị ga-echu onye bụ aja ihe niile na mmiri wee soro bịa rie nye bụ aja ha ma n'ihe ha aja. Are you taking them for granted? Do you think that they don't know that this is not practical? This is a special offer. Mgbe m mesịrị ya imesia ya deno bịara nye ha ka asụ rie na-echefukwara na ndị mmiri ya have add all the water elements. They are pure. Yes, they are pure, purer than human. Maka na inwe ike mechara mmasara aka ọ bụ osuo gị imi, but what these elements are very natural. I'm telling you the purpose of this topic to tell you the importance of water elements. All the water, not of ignorance. Some people now for the water sprite. Now, boha, ndojo, the marmots. For that, I can see me. I bind, I restore. Come on, you go that I cast you, I bind you in a pool, and they do the half. The purest of them all. Only ma, here for water sprite. The marmots. We are very grateful to be in harmony with them, to build what I call personal relation PR with them. Believe in me, here in the we build a good relationship. And nature is not for granted that they manage and meeting from time to time. Yes, ị nọ goro ihe ọnụ na-eri jee na mmiri jee tụọrọ ha aja. Gwa ha na iwetara ihe ọnụ na-eri ha nye gị ihe ọnụ na-eri mmaji kwuru mmaji. Kwubie okwu n'ọnụ gị ọ ihe kwuru ka mmụọ na-anụ. Somebody onye nchụaja gị nwere ike intercede for you. Yes. After onye nchụaja ga intercede for you on your case, sometimes from their own end, they would like to hear your mouth. Ha ga-adị sure na ihe a si na n'obi gị wepụta. So ọ bụghị ana dibịa ma onye nchụaja gị na-achụ aja n'isi gị ife oduzi aka gị. No, from your own end you will be doing something. Ọ dịka nwatakịrị. There was this thing that happened in my area. Somebody in the club, yes,
in my club, first club. So whenever I did here, one of club, I happen to be the secretary of the club, so it's the first club. So when we at the vice chairman, we work on a platform. Reason board of your meeting. I will miss a meeting where rule I when I'm a meeting. So now no when just using no or what I was using here or when a platform was like wrecking. Me had drawing support of so and so richly. So some members was not happy with him. Why Orie were build a platform? Then Kuni has more in support of so thing. They discuss on a meeting, sign. As vice chairman of the club, what was it? If for the normal process, or either of the chairman or not, the one with the secretary. Then Akawaria him in a meeting. As the chairman, as the vice chairman, he didn't do that. Or just a platform. No one did that. So thing they had drawing support of it. The matter where you were. Yes, of the I have to mute the platform. Let nobody talk again. See the boss when meeting. Oh, then I meeting there. Do you know what happened? So my meeting there, he's a friend of mine too. So I have to plead on his behalf because I have seen no show go remorse. Now, more than the show that remorse, one will plead there on his behalf. Katampa Joseph with Messi. Because actually in the fight. So for that act of here questioning Max by chairman. So now for the club member was like Ogbuefi or more than could on there. In as much as I pleaded on his behalf that Najama don't need the cano from on here. Kadeshon from Mua. They pleaded for his behalf. Yes, I have to lie low. And this my friend now say okay. And now okay. The crew ways they had sorry. Okay. Then for that reason now open all the sorry. Yes, the club members were saying him over now for the fact now you don't apologize going to human adroma. So out of his own free will was okay able to. Yes. Out of his own free will, was okay. There 10,000 naira. When I say at 10 or 20,000, there I say, guys saying one man over on there. The sorry, they are there. They turn from the angle. MSC go warrior. You know that? Mana, oh yeah, can you find a carry that thing? Mana, for the fact don't go apologize, yeah. You know then if you don't know what decided to offer. Guys, what? So for the fact know what I say, whatever I think 10,000 naira where say the IG, I say on your own butu. Everybody more I wait for that one. You know, and that is guys. So here you could be able now. Despite the fact that I pleaded on his behalf for Messi, for soft landing, Katampa just to Messi. Yes, but majority still insist. There was a career for the horse's mouth. So when even Yadibia is doing your work, interceding on your behalf, from your own end, in the case of someone, because forgive me, I'm so sorry. I'm so sorry. Tampa just with Messi. That he deserve from Messi. That they should tamper just with Messi. That one is what you want. I might just give you a sign. Simple things you can be doing in order to build personal relation with more. Ime nke ọ ga-adịrị gị mma. Ime nke ihe ọma ga-emere gị. Go to your water people. Majority of people, yes, have link to water, either direct or indirect. There you go. Whether direct or indirect, it have link with water. You can see go through them and pray on their behalf. How won't do your man? Ndị mmiri fọgị n'anya ya egoriba mana
had a like unserious human being. They're proud of them. I'm proud of Banja. I'm proud of them. So, Magana, even some of the Arabs, even Nam, they bottom on they defend by defenders, and the Arabs name has water. Arabs even Nam, Arabs with them, Arabs name Arabs with them. Even that, I'm a Ogbuefi EZE-ANA Ugochi tubelu. The next two compounds before my here for what the also last year with Osisi or Kalete. Notaria? You might come on the aqua. When I can't offer the before Jenny Humo, about one Zoom or Kalete. That one, that's your above belong to Humo or last. So you're not checking on see what the mission, you're not checking while again, You're not checking while again. Learn how to be close with the water elements. Call upon them. And do from time to time visit water. Visit water for sacrifice. Believe in me. The way they will bless you will surprise you. I'm a living witness. I didn't make economic whenever in my temple, they made me on a special place. Then, me made a compound within the territory of the temple. Don't whatever could the million ever ran a blue hand in me. So, from henceforth, from today, build good relationship with the solo hands or solo hand pito, solo hog, jaw, solo hog, and they see and watch how they will bless you. Their blessing is too so huge. Their blessing is so huge. And once they bless you, and once happen money sig goes yegi, mother Puasian. Makuso miracles on. Learn to always call you and the ministry. Stop casting and biting. Stop seeing them as evil. They are closest companion. Learn how to make them your friends. Ọ bụrụ na ị mara ka esi ayọ ndị mmiri ayọ ma ọ ka esi akwa ndị ibu ndị mmiri, know it today. Make sure nzu na edo ga-adị ya. Ego ayọrọ mkpụrụ ịnọ ga-adịrịrị ya. Nwere ike chọzie note ego tinye, then tinye ihe ọrụ na-eri, echefukwara maka ngozi ka ife ihe ọma n'anya na-abụ. Ichie watch video in full, jena my YouTube channel, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu, or jena my Facebook page, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu. It's okay, while family, mobile more now. Jena my send them message on WhatsApp 0805 78 37 672 0805 78 37 672. I don't answer my call myself. I respond to message myself. Ka ubi okwu n'aha Chukwu oke nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ekwuo m nkwu okwu ngozi n'isi ndị enyi anyị niile, friends and well-wishers, ndị nọ n'Oru na ndị nọ n'Igbo, ndị nọ na East, West, North and South. Ebe ọ bụla onye anọ na, asị m na ezu nwoke ama akwụkwọ ebara ya, distance ama abụ ebara ya. Asị m ka ihe ọhụrụ bido mebe. Ekwuo m okwu ngozi ka onye nchụaja sị aka ọbụla ma ọ bụ ọnụ ọbụla nke enwebeghị ike nwe testimony n'aha Chukwu oke nke pụrụ ime ihe niile, ha bido nwebe testimony. Ndị agbachiri ụzọ ha, let every door, any shut door be open. Anybody that is entangled with every negative energy,
let that chain of negativity be broken. Let there be miracle on their lives. Ka ihe ọhụrụ bido mewekwa n'isi ndị niile na-esonyere anyị, ndị niile na-like ihe niile anyị na-eme na YouTube, ndị na-agbasa ozi, na-share our videos both on Facebook, on social media. Let them be blessed. Ka ihe ọhụrụ bido mebe, ka ịkụ ọta kwụsị Cambodia dịdị n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Onye ike niile si n'aka ya bịa. Daalụnụ. Ka anyị yorikwa na egwu anyị ji emechi etinyere gị aka na ahịhịa ihe bụ mkpa gị inweta ihe ị na-achọ. Mana mgbe ị hapụrụ chi nke ndị nna nna gị ha, hapụ ya ancestors, wee sị na ị na-akpọ chi nke ndị ala ndị ọzọ, ọ bụrụ na ị bụ nne n'ebe na-agụ olu, agụ wee na-agụ nwa gị, agụ wee na-agụ nwa n'ebo gị, kedu onye ị ga-ebu ụzọ si nri wee binye? Nke bụ eziokwu, ị ga-esi n'ibu ụzọ binye ndị mmadụ bụ itinye ebinye mmadụ bụ gị. Edu akụ si wee dị. Mgbe ọbụla ị nọ na mkpa, ịkpọpụrụ ya onye nsọ nke ndị ụka anyarị, kpọpụ chi nke ala nna gị, kpọpụ ya ancestors. Nke bụ eziokwu na ha ga-ebu ụzọ nọ na-arụ ọrụ akwa gị maka n'ihi na ịbụ nwa ha, n'ime onye arụ ha. Mana mgbe ị hapụrụ ya ancestors, ya na-akpọchi ndị mba ọzọ na ndị senti ndị ọzọ, nwanne ọ ga-ahapụ ka ahụ. Ọnya ka n'igwe na m anatago na be nna m. Ya gasị. Agazienụ.